Gini bụ hope n'Igbo. Nchekwube. Gini ga bụ olileanya. Iche no bụ olileanya. Gini dị iche na expectation na hope. Okay, yeah, but back to Nchekwube. Okay. So, gini dị iche na olileanya na nchekwube. Ineme like nedome ya zonye Igbo. Gini dị iche na olileanya na nchekwube. Utemegeda Bible. Okay, yeah, Psalms and Gospels, have you? Yes. Okay. Olileanya na nchekwube. Dem shawata na Nchekwube. Ihe mmadụ na-eme expect na o ji enweta. Nchekwube bụ ihe mmadụ na-eme expect na o ji enweta, ma olileanya bụ ihe mmadụ na-ele anya na ojekoja na o nwere ike. Oke, mee nchekwube bụ n'iji n'aka na n'olileanya bụ n'onwe. So why is nchekwube ojiji n'aka? Ego nwere nchekwube anaghị egbu. Okay. So in the context of ndụ anyị as ndị otu Kristi, what do you think is the difference between olileanya na nchekwube? Minus ego na nri na-egbochi ego. Nchekwube bụ he hope te olileanya bụ hope. Nchekwube bụ after at the end of every tunnel there must be light. There may be light. Okay, there must be light at the end of every tunnel. Okay. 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 Nchekwube bụ ihe ikwenye gomere na adogo merigenya ọkago bụ n'ihe ajikoje mme. So gonna be the foundation of that assurance. Faith but not a theological virtue. Okay, diligence. We were talking about it this afternoon before I started from cathedral, and I was thinking the difference between olileanya na nchekwube. Uno correct. No olileanya bụ n'ihe ị na-atụ anya ihe, mana nchekwube bụ n'iji n'aka. But the foundation of that ojiji n'aka, so Nchekwube has to do with trust. Ntụkwasị obi. Adụ nchetere bọchị m kọwara the idea of ntụkwasị obi. Na-asịrị na ọ bụrụ na ị bịa n'ebe anyị na-asị n'obi agbawa ya maọbụ na mmadụ gbawara ya obi, which is to say no obi mmadụ gbawara. I remember saying in Bemdeja the two things that really confused me na ihe ọgụga na mgbe anyị na ndị fada ndị katikana kana anyị ụka ndị nke nefara na-abịagere ihe na anyị like once in a month or something, I'm not sure. So I still was small in the era of doka na obi na ọbụrụ akwa unu, and I was always confused about the dockerability of obi. Na asịrị m nekwa the more dockerable ma ọ ga-abụ nke dockerable basịrị sa dokale, ma nke m ga-ama gị na doka ba ga-asịrị dokanụ obi unu ya na nke ọzọ a na-asị ijekọ nje nye onyinye ga-ekwele ka ekụtara gị mara ihe nga na-asị onwe maazị nwatakịrị eka mmadụ na akwụkwọ m ụzọ mana asị m ekụtara amala ihe ka ibite wutere ọkwa m tiri ego na amagụkwa m ego ole amagọ m ego ole ọdụ. So the idea of obi mgbawa, ndị oyibo would say heart break. So my own understanding, the idea of ntụkwasị obi bụ na ọ bụrụ na ha obugu na ọda na ojikoja agbawa, mana o nwere ihe ọ bụ ịtụkwasị ya n'elie na-edoshi one ọlụ ga-akọgọ nyọm maọbụ ihe ọ bụ ja ada n'ala ja agbawa. That is ntụkwasị obi. Na ya tụkwasịrị obi na ya kọgọ, is not going to gbawa his obi.
So in Igbo catechism we would say, no men nke nchekwube, o Chukwu nke m, echekubere m sik. That is to tell you the fulfillment or the bringing about of that ninele enya ya abụghị bod neka no bụ onye ọzọ tụkwasịrị obi. But ma onye ọmị tụkwasịrị obi na iji neka no gbawakọgị obi. So that's why we say ome nke nchekwube, o Chukwu nke m, echekwubere m si ike na ị ga-enye m site n'elele ezi omume nke Jesu Kristi gracia gị n'ụwa nka, na ọ bụrụ na m edobesi iwu gị na ị ga-enye m otito gị n'ụwa ọzọ, maka na ikwere m ya na nkwa ma ị na-emegbado nkwa gị ekpo niile. So that is the assurance the hinged on God, na ọ bụghị anyị. That's the difference between Olileanya and Nchekwube. You can talk about expectation and hope, because hope will be the theological term that we use. So that is what we are going to talk about today.